ifuru mmiri enwe ilo ọgalagwu ka ị wee ghọta that na mmiri enwe ilo knows na mụ na gị na-abụ nwee better society na onye dịka ya ga-adị irrelevant na our society. Ọ bụrụ na be anyị today dịka Dubai, dịka UK, dịka America, dịka Germany, dịka Denmark, dịka China, somebody dịka mmiri enwe ilo ga-enwe ọfịs ọ ya na-arụ ọrụ na ya. Somebody dịka mmiri enwe ilo ga-enwe ife ọ ga na-alụ. Achọrọ m ka ipe attention na vidio akịta ka ife ihe o kwuru na ya ka ị wee ghọta na even him knows. But to get one dị too religious na-efolo all these people bụ just no religion afọ ife afa na-akọ na fa nwee na-use emotional blackmail to you ka ị wee nwee ike believe ihe ha na-ekwu, ị wee nwee ike succumb ife ha na-agwa gị. Do you understand me? Nyanwa na onwe knows the truth. Do you get my point now? Achọrọ m ka ị watch this video kịta ka ife ihe o kwuru ebe a. Obodo asị gị nọ ndị ọcha na moto ndị ọcha anya na anyị ma na moto ndị ọcha anya ndị ọcha adịghị eji otu anyị si ya. Onye ọcha bụ oluo na company ọkwụnye 1 million ebunye moto every month ọkwụ ya until na ọkwụzu ya obodo ba da akwụzu ebuchi ya. Oh, it's all right. Ma nwa onye Igbo golo no less ga-agbozi anya ebe 30 something million jego moto ịdakwụnalị aka Igbo ogbenye ka Igbo For if you want to bro but you how much you want to get million. Now let's go on. Oh, it's all right. Onye ọcha ji bụrụ 30 million jego moto n'oje pụta na company jiri nwayọ na-akwụ ma nwa onye Igbo gwụchala ego jego moto isi anyị celebrate na moto ndị ọcha gba ma egwa gị na-ebute nke ndị ọcha na-agba. It's all right. Ọ gwa na anya bụrụ ụtaba na anyị nwere ime eji akpọ ụtaba. Ọ bụ na anyị nwee nnukwu company si na-ele moto anyị eje na-ebute otu a ụdị mmadụ ma na nje butela ozu. Oh, it's all right. Ma Lamborghini na-agba ego na akaụntụ ebiri mmadụ nọdụ na ufu ebe ọnọdụ maka o gotere data 200 ọ na-asị ili akwa. It's all right. All emotional word ka ọ na-use lugi for gị nwee succumb and believe ife ahụ na-agwa gị. Nyanwa na onwe ya kịta bụ mmiri enwe ilo kịta explain bụ ife afọ niile ifụtara efe anyị na-apụta ebe a kọwara gị. Na ọ dị ka onye bụ dịka mmiri enwe ilo nwere ike ilenda voice ya na society mụ na gị na-abụ ka baa dịka Dubai. Onye dịka mmiri enwe ilo na-benefit from failed leadership mụ na gị na-abụ nọ na ya today. Ọ dị ike onye dịka mmiri enwe ilo nwere ike irenda voice ya ka Nigeria ma ọ bụ Anambra steeti dịka UK. Listen to me onwe ife nchọ ịgwa gị. O nwere ebe ndị traditionalists anọrọ. Even in Asian country, traditionalists know that phrase. Even in Europe and Arab, traditionalists know ebe afọ. Mana many of them ji wee mere aka ọrụ ndị na-enye herbs. Ndị na-agwọ ya, ndị mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Do you understand me? If all this soothsayer afụrụ gị ụzọ agbaala gị afa, farịrọzi relevant. Because if afa a ga-agwa gị, gọọmenti asọlvụ gị na ka ọ gbachara kịta ihe ebe a na n'obodo ndị ọcha na fa na-adara akwụ ụgwọ were ego moto na ọjọọ so ije submit kaadị gị ịnazi eje ọrụ ị na-akwụnye ụgwọ ị na-eje ọrụ ị na-akwụnye ụgwọ na gị nwa na-ege ntị jụrụzi onwe gị kedu ndị debere that system ka o nwee ike ịdị like that because so gọọmenti debere that system ọ dị etu afọ means that na that the same system bido work na be anyị ifo na that onwere ife ị na-ejele na eze nwaanyị ka eze nwaanyị nye gị ego ma ọ ka eze nwaanyị nye gị prosperity ma ọ ka eze nwaanyị akụnye gị nwa ma ọ ka eze nwaanyị nye gị baa gị ụba eze nwaanyị baa dudu na-ajụ onwe gị mmadụ one nọ na Germany nọ na village ịgbarịa m gwa mmụọ Germany ka ọ bịa ịgbarịa m bute ego such thing adịlọ because na iluo Germany today na the system is working properly. Even onye dịka mmiri enwe ilo land ya na Germany today, efo that no mmiri enwe ilo ga-adị irrelevant except na onwere mgbọrọgwụ ọ na-enye na azọ ndị mmadụ ọya. Ifuru onye ọbụla nọ na social media wee na-agwa gị na spirit na-solve problem human need and gị nwa na-ege m ntị na ị na-eje n'iru agba because of basic need of life ịbụ otele. I mean, they tell you if you bụ confirm otele enwere ife etu a na this century
ihe na-akwụ n'ilu agbala just because of you want to make wealth, just because you want to drive car, you want to build house. Nya bụ ihe iji eje na chapel, nya bụ ihe iji akwụ na grotto, nya bụ ihe iji akwụ na ilu agbala. Ịbụ confirm motele. And him nyanwa na onwe knows the truth. Mana ọ bịa gwacha gị data eziokwu ahụ, onye uzukwu emotional word to capture you. Na onye ihe gị na-agara na-ewu iwu mee nke ọzọ, ihe ahụ because of ka i wee dị gị uche na ịdịrọ happy na onye nwanne na-aga ọfụma. Ihe a bụrụ baki ya ka nzipụta ebe a. My problem ebe ahụ that word, that message a na-esendele gị na o nwere spirit na-solve problem na-enye prosperity is a typical lie. Onye dịka mmiri nwere ife dị iche between him and the pastor nọ na pulpit wee na-agwa gị na Jesus will cure your sickness. Do you understand me? Him will know the truth. But oge nwa na-efori brandiri amara nke bụ eziokwu, ịmara ya left and you are right. Because ọ bụ na system ahụ kịta ameli nwa onye ọcha o wee gowe moto uche ata akwụchara ụgwọ ya bata na be anyị. Then kedụzi the reason why ị ga-eji wee je na chọọchị kwụrụ ebe a na-ekpe ekpere ka icheta ki nke gị, ma ọ kwụrụ n'ilu eze nwaanyị sọbalị na-ekpe na-aga ọfọ ka inweta gị eji wee lu ụlọ. Ma ọ bụ na the same system ahụ nata na Nigeria today, and kedu ndị mere that system ọ dị possible? Human being like you and I, government. So if many of them may benefit from this failed leadership, when I gonna suffer my insecurity today in Nigeria, watch all of them. Have you seen them lender their own voice for us to have a better society? So if na-apụta agwa gị bụ na o nwere ọrụ ị ga-arụ ka ife wee gabara gị ọfụma, onye ọcha na one na-arụ ọrụ ka ife wee gabara ya ọfụma, ya bụ ihe niile ị na-ajụ onwe gị na sistem ahụ ọ na-akọwara gị ebe a, kedu ndị mere ihe ka ọ dị possible? O nwere onye ọcha na-akịdị a na-ekpere oziri because of prosperity? O nwere onye ọcha na-ekpe ekpere because of na ọ chọrọ inweta ọrụ? Those system ahụ dị na be ndị ọcha, ọ mmadụ mere ka ọ dị possible. So the same system ahụ bịa na Nigeria today, bịa na Anambra today, mmiri enwilo ga-achọ ife ọ ga-alụ. Ọ kwụsị ịpụtazi na-agwa gị datị na eze nwaanyị jere obodo oyibo bute ego nata. Obodo oyibo ahụ ị na-eje ọ bụrụ obodo mmadụ, ọhụ mmadụ doziri ya. Obodo oyibo ahụ dịka be gị na-eyi ejebe obodo ahụ. Make use of your brain. Onwere mmụọ na-enye ego, onwere mmụọ na-enye basic need of life. Ihe anyị na-enwe n'aka gọọmenti, policy eji agọvanọ mụ na gị na obodo a ihe na-eme anyị affect. Anyị nwere greedy and selfish leaders. Ife na-eme mụ na gị, ya bụ ọya anyị na-aya, ya bụ witches and wizards a niile na-anụ ji anyị. Pụtaba n'aka these people. If you like, you believe me. If you like, no problem. Mana ị nụrụ ife ọ gwara ebe ahụ. So the question ị na-ede jụọ onwe gị, kedu ndị mere that system ọ dị possible n'obodo ndị ọcha? And kedu ife mere na that system ama ndị possible na bai? Because all the possible today, if you see the devil mmiri enwilo, if you see the devil akwa ọkụkọ, if you see the devil ekehit, if you see the devil aya ya na ndụ, if you see the devil ezo obi. Na onye a na-agwa gị ife a kịta, ọ na-anaghị ego n'ọrụ ọ na-alụlụ gị. Make use of your brain. Ego afọ ị na-enye ya bụ ego eze nwaanyị na-ewetara ya. You understand what I'm saying? Emesịa.